ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo abịa n'ụtụtụ tata bụ eke n'oge awa nke eziokwu. Aka bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afa miri emi rụkwazi ọnụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa bụ eke, a sị na eke eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. A sị m na anyị ga-ejere obodo na anyị ga-anakwaziri obodo. Onye fụrụ anyị cheta nwa ya nwụrụ anwụ wee sị ka ihe mere nwa ya nwụrụ anwụ mee anyị, a sị m na ọzọ ga-anwụ. Osisi fụrụ anyị na-atụ ufere, a sị m na ufere amapụ ya ọnụ. Onye checha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. A sị m na ilo na-asị n'egwu ana ọfọdụ ogwu enwere mkpochi. A sị m na anyị ga-ejere obodo na anyị ga-anakwaziri obodo. A sị m na ọ n'iru ka anyị ga na-aga maka na oke enwe na-ama n'iru. A sịkwazịrị m sị na ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụọ ome. A sị m ihe anyị eri ya bịa, ihe eri ya bịakwana. A sị m na ụbọchị ihe na-aga okporo ụzọ na ụkwụ ama apụ anyị ama, ụkwụ pụgoro anyị ama na anyị ga-ejecha na maka na ọkọ na-akpacha na ajọ ọfịa ma na-agba onye nwe ya. A sị m na anyị ga-adị ka echi maka na echi ya dị agwụ agwụ. A sị m na anyị ga-ege ude, anyị ga-apụta ihe maka na ada ụka ibe na ọ na-agụ akwa, ọ na-agbawa obi. A sị m onye chi na-akwa ya ma acha na mpama ya bara nke ya. Ise n'ụbọchị tata, isiokwu anyị ji bịa n'ụbọchị tata bụ ihe niile ị kwesịrị ịma etu ị ga-esi wee use natural things to clean up yourself, the mess. Ihe a na-akpọ ọraakwu ma ọ minor uchu. O nwere ụmụ natural things Chukwu okike kele for purification. But the thing bụ na what you don't know is only a mystery to you and not to all. Yes, n'oge awa nke eziokwu anyị ga-emepe anya gị. Ị ma na enwere ike iji mmiri wee mee cleansing. Ị ma na o nwere ọtụtụ ihe dịka ose ọjị, alligator pepper, ị nwere ike isi wee clean ọra na-ebute negative energy na ndụ gị. Ị ma na ị nwere ike iyuzu ihe a na-akpọ scent leaf, mfuanwụ, wee kwubie okwu ịma. Ị ma na ị nwekwara ike iyuzu akwụkwọ ogilis na akwụkwọ a na-akpọ doopuo a na-akpọ miracle leaf. E nwere other things ị nwere ike iyuzu, mana gee ntị nke ọma na nkụzi nke ụbọchị tata. I can tell you that your life will never remain the same if you can follow me attentively. Then n'ụbọchị taa, before I gaa n'ihu na nkụzi anyị ji wee bịa, ọkwa dị mkpa echefukwara na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Julaị ga-ebido na Julaị 6th. Ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja, ihe ị ga-eme bụ ị ga-esendịrị m 3 prayer request. Then ị sendịchia ya, imezie donation to a token to account nwere maka ya. Ọ bụrụ na ịbụ onye na-esonyeburu anyị kwa ọnwa ịmarịgo the account. Mana ọ bụrụ na ịbụ onye ọfụ, chaatị ya m na WhatsApp 08056737672 ka anyị sendịrị ya bụ akaụntụ. Aja abụ aja m na-achụrụ onwe m, aja a na-achụ for 14 days. Mana ezumezu m chọrọ ka ndị mmadụ sonyebe na ya bụ aja maka ọdịmma nke mmadụ niile. Ya bụ aja anyị na-achụ kwa ụbọchị. Ọ ga-alast for 14 days bido na 6th. Achụgide the 14th day ga-abụ na 19th. I buzi eburu wee mee saraka. I can tell you, agbaji na nkịtị when things are not working correctly for you. Because na ndị Igbo tụrụ n'isi na ọ gbara nkịtị n'obodo ekwe. A sị na ọmaka ga-emere anyị. Na nke a bụ egwu anyị na-anụ na background wee egwu belong to the temple. So egwu a, we owe all the rights. Egwu belong to Ugochi tubelu na temple. Egwu anyị agbasa ogwu ozi ọdịnala. Mana ihe anụ egwu a emetụ ụkwụ n'ala ife anyị bịa na nkụzi anyị bịa n'ụbọchị taa. Chukwu kalite ka m guzo n'ebe dị elu nke mara mma, ebe dị elu bụ ọnọdụ n'anya m ọnọdụ nke dị elu.
Amariroma Ariosike Nebereke Nanye Mono Onotungejelu Chukwu Pali Tekamguzo Nebejelu Eharama Nebejelu Onotu Nanye Mono Onotungejelu
Chike na nna ha okpukpe m dị n'ime ụlọ ndị na-eme mma Chike na nna ha okpukpe m dị n'ime ụlọ ndị na-eme mma okpukpe m dị n'ime gị Chike na nna m ha okpukpe m dị n'ime gị chi onye na-eme mma Chike na nna ha okpukpe m dị n'ime ụlọ ndị na-eme mma okpukpe m dị n'ime gị Chike ndị mgbe ochie okpukpe m dị n'ime gị Chike na-eme mma okpukpe m dị n'ime ụlọ ndị na-eme mma Chike na nna ha okpukpe m dị n'ime ụlọ ndị na-eme mma Chike na nna ha okpukpe m dị n'ime ụlọ ndị na-eme mma okpukpe m dị n'ime gị Chike na nna m ha okpukpe m dị n'ime gị chi onye na-eme mma okpukpe m dị n'ime ụlọ Chike na nna ha okpukpe m dị n'ime ụlọ ndị na-eme mma okpukpe m dị n'ime gị Chike ndị mgbe ochie okpukpe m dị n'ime gị Chike na-eme mma okpukpe m dị n'ime ụlọ Chike na nna ha okpukpe m dị n'ime ụlọ ndị na-eme mma ka anyị kwụsị n'ebe a anyị azọghị ụkwụ n'ala ihe anyị ji wee bịa dịka egwu ị nụrụ bụ egwu belong to Ugochi na temple o so na egwu anyị ji agbasa ọdịnala Igbo na nke ikpeazụ a agwara m ụlọ na nke ikpeazụ na anyị kwadosiri ike na kịta anyị nwere EZE-ANA Ugochi tubelu ọdịnala TV ihe nweta na YouTube nke a bụ the online stuff of it but I can tell you by next year anyị ga-ebido jewe na conventional radio. Yes, meanwhile anyị nwere longer plan inwe my own television radio station. Yes, that radio station ga-abụkwa belong to the temple. That radio station ga-abụ very powerful one ga-cover all the entire southeast. Yes, that is our long plan. Then anyị bata next year anyị ga-agwa gị etu the unfold plan ga-esi mee na nke ikpeazụ anyị gwa gị na anyị kwadosiri ike ịfụ na ọdịnala ruru na nsọtụ niile especially ụmụ Igbo na ụmụ Africa at large. Isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa bụ ka anyị wụọ ọkpanana, let the bandage fall so that you know what is possible. One, what you don't know is only a mystery to you and not to all. I keep saying it. Na nkụ dị na mba na-eghere mba nni na ndị ụwa, why people are suffering because they are ignorant of how things work. I keep saying it. I gwakwana gị go n'akwụkwọ Hosea 4:6. Hosea 4:6 says, my people are suffering because of ignorance and lack of knowledge. Yes, because of lack of knowledge, people don't know their left and right. Therefore, onye ahụ a na-asọ isi. Now, o nwere ihe ọbụla bụ mkpa we Africans has. Our solution using our own method. Yes, even the incense you are seeing in the spiritual shops are produced by the Indians. I can tell you, no, it's the herbs, the roots. Then, naturally, there is power in those natural things that attract the natural beings. The most important thing, the bottom line of those incense, the works of incense, is to attract the entities of powers and the elemental means around you. Example, yes.
ị ga-enotis na o nwere ihe a na-akpọ isen bona. Isen bona ọ bụrụ na iwe masaba ma ọ bụ na ịbụ onye sabgoro ma ọ bụ na-abịa within the arena ha na-akpọ sacristy. Now o nwere ihe a na-akpọ isen bona, a na-etinye charcoal. Etinye charcoal ịfụ na before the mass ebido ịka mass na a ga-ebu ụzọ fee that isen bona, efecha charcoal ahụ achake. Then e nwere frankincense, ihe a na-awụnye n'ime na-awụnye obido smoke apụta. Ọnya bụ ihe anwa ndị ụka Rom ụkọchukwu ha ga-eji wee gaa na altar right round na-efie. Ọ ga-eferiri ya n'altar right round, ofecha ya n'altar right round, ọba awụọ obinye onye masaba bido tawa ụka. Ihe ọ na-eme ihe abụ na ọ na-akpọku ndị anjelu nke Chukwu all the beings. Yes, maka na ha agwago gị na aja masị wụ maka ndị dị ndụ na ndị nwụrụ anwụ, ọkwa eziokwu. Then ha agwagwa gị na aja masị na-achụ maka ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. So they are invoking all the entities of powers and the elemental beings to join in that particular aja. That is the essence of that incense. And I can tell you now that frankincense you are seeing is back of a tree. Ijene ya afuna azosi and the gum. Si na azosi. All now we here make up that frankincense. You got that? Now, etu ye malgolo. Na enwere ike isi na ihe okike Chukwu kelu wee gwọọ mmadụ ọrịa. Ịmadụ gonna how things work. No nwere supernatural things power Chineke tinyere n'ihe niile o kere eke. Ọ bụkwa na ịbụ onye jere ụka Rom, ị ga-ama na o nwere akwụkwọ a na-akpọ akwụkwọ Tobit. Na akwụkwọ Tobit a kọrọ etu Tobit si wee nọrọ na ukwu osisi, wee sị nnụnụ wee nye ya akpana n'anya. That is bed sheet. Yes, o wee dị blind. Gwakwala gị akụkọ etu nwata nwaanyị the kind of all the possess. Ọ na-eme nwoke ọbụla nụrụ ya nọ ịnụọ ya na ruo n'ụlọ before edina ya, mmụọ awasu enu, the possessive spirit ya ga-abịa gbuo onye bụ nwa okolobịa n'abalị anwa. Ewee kọọ akụkọ na nyawa akwụkwọ Tobit. Deta akwụkwọ Tobit ahụ ịma afịa na ordinary Bible. Ịma na Catholic Bible edition nwere 72 okwugasị, yes, authors, while other churches nwere 66. Yes, Catholic nwere about 6 books dị na nke ha adọrọ na nke ndị ọzọ. Like Ecclesiasticus enwere Tobit ya, ma bụrụ ka nje gụwa ha nchara ine na, but all the 6 now nwee wisdom then and rest of them. So ihe na-achịkọwara gị mụ ewee kọọ akụkọ na ya bụ Tobit. Ndị bụ original ndị jere ụka Rom gbara mgbe ọgwụrụ ụka Rom ga-aghọta akụkọ a na-akọ. Ọnwa mbọsị eji akụkọ ya n'ihe ọgụgụ n'ụlọ ụka. Nwoke a wee bụrụ na ojezie wee je welu, o wee sị na that angel Uria ebe a ka emenshọn ya, wee sị na Uria bịakwutere ya wee sị ya maka datụ nwata nwaanyị ya nwa ọ nụrụ ka mmụọ anwa na-esu ya, familiar spirit ya na-eso nke nwaanyị aghara ịham ya at night. Ya ji eje na azụ jee kụta azụ na o were abụba azụ, o tinye incense, were abụba azụ anwa tinye na that frankincense, na the smoke na anwụrụ ga na-apụta na ya we chase away the spirit when the spirit will be coming at night, and that will be no more. And he obeyed and applied it, and there comes the salvation, the miracle. So what I'm saying in essence is that I can only take a horse to the water. I will not force the horse to drink water right now. So what I'm about to teach you is what will be of help to you. Whether you believe it or not, that is your own cup of tea. But I can tell you, is what I have used, it works for me, and a lot of people have used it, it works for them. But everything boils down that you must be committed. You must believe and apply those natural things. I can tell you, what you don't know is really a mystery to you and not all. I keep saying it. Now, there is a power n'ihe niile Chukwu kere eke. Ị ma na o nwere ihe a na-akpọ ihu badike ọhịa. Yes. Ya bụ ihu badike ọhịa, afọ onye a na-amara ekwe atụ ya ekwe n'ọfịa. Nwere ka a esi wee prepare chaa ya.
aprịpacha ya wute etu esi aprịpacha ya itinye ya n'akpa. Ị ma na itinye ya n'akpa onye awa na-asị nwudewu ka egbuo si nwudewu ka egbuo ọfụzie gị dade ọsọwa ngọngọ. Ị ma na ike dị na ahịhịa dị na mgbọrọgwụ. Ị ma na o nwere ihe a na-akpọ ahịhịa a na-akpọ ijite. Yes, ijite nwere oke na nwunye. Ahịhịa a na-akpọ ijite ị ga na-afụ ya n'ụzọ mana ị mara ihe ọ bụ. Olu ijite a ijide ijite were ụkwụ aka ekpe wee kpapụta ijite n'ala kpagide ijite apụta wee fodu ijite wee tinye n'akpa gị. Onye na-akụ gị ọgwụ na-eme onwe ya. They are powerful. There is power in ihe Chukwu Okike kere, but what you don't know it. So that is the thing. Nke ọzọ mma like ịkụziri gị taa ịghọta ọfụma bụ ihe a lecture ya ama eto ogologo too much mana ka nkụziere gị nke a. Ihe a ka a na-akpọ ose ọjị. Yes, ose ọjị. Ose ọjị a mma akụwalụ gị ihe ọ na-alụ. Ihe a ka a na-akpọ akwụkwọ ogilisi. Akwụkwọ ogilisi a nwere oke na nwunye. Nke a bụ oke, enwere nke nwunye na-adị mba but a niile ewu akwụkwọ ogilisi. Nke a ka a na-akpọ miracle leaf. Mma akụwalụ gị ihe ọ pụtara na ihe eji eme. Nke a ka a na-akpọ scent leaf. Ya bụ scent leaf. Nchụanwụ. Mma akụwalụ gị uru ọ bara na ihe etu mmadụ si eji enwe nwụcha. Mana before gaa n'iru then mma abịa anyị eme ụkwụ n'ala ka m nweta something na mma abịa ya gazie. Anyị na-agbanye ka anyị dọbikwa ya ebe a abịakwa m dịka isi ọsụ anyị wee bụ ihe ka a na-akpọ alligator pepper ose ọjị. Mma akụziri gị etu ị ga-esi wee jie wee mee cleansing of aroakwu or negative energy. Ihe a bụ ose ọjị. Ose ọjị adịghị eji iji ifere. Yes, all very powerful fruit. So ịchọọ start ya that is ịchọọ use ya. This is first one emepebere mbụ. Anyị emepe ya n'ihu gị
eji ekwubi okwu si na ihe ose ama eme gị n'ihu ihe ewere aka gị na-abụ wefe na-asụ mgbe ị na-emepe isi na ihe ose a ga-eme gị n'ihu iwere aka tupuo ya tatara iwere aka tụwa dị alligator pepper mma egosi gị ya ya si wepụtazie n'ihu gị fere ya kịta I open it now you can see some seed n'aka m ghọtara ya na mma agwa ka esi eyuzie ose ọjị bụ ihe ọ ga-abụ ịchọ use you water one seed like this, just one seed. Yeah, if you're the nakam, one seed. You water one seed, yeah, one. Before you present yourself, before the is made. Yes, before you go off. And what those say, make cleansing. I want you also, you want to give me the saihu, saka, sauku. But I am 9 model in the matter of ma, the teaching now. Mana, as all Odinana. Also, watching where you go on or digging so. It would also urge say if you can't see there, you can make a data see that touch your flesh. That and then I just support you more. If you name, look at me, what I'm doing. Then I just support you more to model. You can name me a bear touch flesh. If they be done, and I support you more to model or I'll model. If I can't go about Quillo, then I support you more to model. Make an I can. Ofuaka we jide ka ihe ji wee mee forget about aka nka imero yes ọ bụrụ imechi ịtọ nkwa na no imechi ya etu esi ị na-awụchapụ otu mmadụ ihe eme anti clockwise ya ihe ị ga-eme clockwise ewe ihe iji agbado isi gị yes ọ dị ka na ọwụrie or something like that iji agbado isi gị mana nke a nwụchapụ ya na ọtụ ihe eme anti clock ya agbachi ya azụ isi ị na-ama awụchapụ otu mmụọ ọnwụ na-agbara na-ata bụ eke mma nwụchapụ otu niile agba m eke abụ na eke otu agba na orie abụ na orie otu agba na afọ abụ na afọ otu agba na nkwọ abụ na nkwọ afịa na anọ ụbọchị na anọ mmesisi etu a ose ọjị a iwerugo ose ọjị akwubi okwu therefore this seed is carrying your prayers therefore ebe ị ga-atụpụ this seed bụ close to the wall tute ya aka from where you are staying. Now, Ethiopia close to the wall. Here, but Ethiopia close to the wall. Every man where they can if but how close to the wall, one year everywhere. Especially why not song every year or they go invalid. Now this seed is still carrying your prayers. Yes. Now do chaput. Your prayer, you're making some words. It says some words. So it's still carrying that prayer. So Ethiopia, ikuku, gana ebusia to the entire creation. Yes, to deliver. Now, ọ bụkwanụ ihe ọzọ ihe ejikwa ose ọjị mee bụ ịpụta n'ụtụtụ na-echọrọ ikwubi okwu nke mbụ na edofuna n'ibu ụzọ jụchaa ahụ gị wee tụpụ iwe ka otu ose ọjị abụrụ ịnọ for the 4 seeds tinye n'ọnụ gị tinye n'ọnụ tinye 4 itinye 4 ahụ ekpe ya n'ọnụ ịtabara ya aka gburu ya n'ọnụ wee kwubie okwu kwuo ihe ị chọrọ ka ọ na-eme n'ime ndụ gị kwuo ihe ị chọrọ si ka ọ na-eme n'ime ndụ gị. Example, ka m tinye 4 n'ọnụ ka ịghọta ihe m na-ekwu ọfụma maka na a na-ekuzi nwata awọ n'ikpe okwute a na-emetụrụ ya aka maka na awọ na okwute yiri echefutara m etigo 1 n'ọnụ nke abụ ịtọ tinyekwe ọ dị 4 ekwubie m okwu n'ụbọchị taa while facing the east dịkwa na ebe ọ na-ekwu ihe face east maka na east wụ ọnwa anyanwụ ebe ike si abịa the energizer esi n'ụbọchị taata bụ eke na-ekwubie m okwu na-ezughị oke ọbụla ama agba ụbọchị wee nye ọfọ ma ọ bụ ihe niile m na-eme n'ụbọchị taa na m ga-ejere obodo na mma anara obodo na Chidimma ga-adị na udo obi ga-adị na fevọ ga-adị na ndị niile agịda ha kara agba taa na ha ga-abịa na ozi niile ha ga-ezi ga-abụ pozitiv a ga-enwe fevọ a ga-enwe mbuli elu na ị ga-ejekwa natụkwa n'udo ihe ọma ya akpọ n'ụbọchị taata. Example ka mma metachita ya ị na-atụ ya don't swallow the water tacha ya esu 4 times representing 4 market days na okwu anyị kwuru na-etu aka isi ekwu ya na
eke abụ na eke, orie abụ na orie, afọ abụ na afọ, nkwọ abụ na nkwọ. You split it. Now, imesịa nke a, ị kwesịrị ọ bụrụ na were ose ọjị mkpụrụ ịnọ weta ya n'ụzọ ọnụ gị, 4 seed presenting for market day, weta ya n'ụzọ ọnụ, jide etu a jide, body close to your mouth. Ikwuba okwu sị na ihe ọbụla bụ ụchụ na ife ịma na anya ama gị, na ife ọma ga na-emere gị, na chidimma ga-adịrị gị, na udo obi ga-adị, na febọ ga na-abịara gị, na igbo n'ihu na ị ga-ebute mma, ikwubicha ihe niile ahụ ị chọrọ ka ọ na-eme n'ebe ị nọ. I were ose ọjị mkpụrụ ị na wunye na bọket mmiri chọrọ iji wee saa ahụ. I were tinye ebe anwa, especially mgbe gị na nwaanyị mekọchara, ịnaghị anya ọ bụrụ nwunye gị. Ị na-akwa mmiri a na ị na-awụchapụ ụchụ mmụọ, ụchụ mmadụ, tụsi n'elu, tụsi n'ala, tụsi na mmekọ ọbụla, tụsi na nwoke, tụsi na nwaanyị. Etu a ka ma gị nwa nwaanyị, etu a ka ya esi mee, were ose ọjị a na-awụchapụ ahụ. Na ị nwekwara ike ọ bụrụ ị nwekwuru ogilisi, ya bụ akwụkwọ ogilisi, agwa gị na ogilisi nwere oke na nwunye, ka ahụ okie, nke nwunye na-adị mpompo, na-adị waida, mana ogilisi bụ ogilisi nke ọ bụla ị chọrọ iyuzuo. Iweta akwụkwọ ogilisi a, ọ bụrụ na ị na-ebe ihe nweta nwunye, mana ịmago na ihe niile anyị na-akụzi na ndị n'obodo oyibo ma ndị na mba dị anya abụrụ ala Igbo, ha dị limited, ha nwee ike iwetasị ụdị ose a. Mana ọ bụrụ maka gị nwa nwe nọ n'ala Igbo ka m na-ekwu maka ihe nweta nwunye, i were ihe a tinye na mmiri iji asa ahụ. Ịsaba ahụ otu ncha nọma ncha iji asa ahụ, sachaa. Ọ bụrụ na ị nwere ncha eji asa otu fine, ọgwa na ị nwere iwere ncha iji asa ịsacha ahụ, iwetazie distin were eme a sponge, ịsasigo ahụ gị, wụchapụ mmiri dị n'ahụ gị. Now efuzie na ịsasigo awụchapụ, iwerezie ite a na mmiri ka fọ na bọket, iwerezie ihe a mee as sponge, na ị na-achụchapụ ihe ọbụla bụ otu oraifite, werekwa ebe as sponge wee chie n'ahụ niile. Ichigide ọnwa ebe ihe echiruzie ya fụ na ọgbaribego, jidezie ya, echichago ahụ niile, gbaribezie na mmiri ahụ iji wee saa ahụ, mmiri ahụ dị na bọket, fọ na bọket, ifiagidozie ya, tapedozie etu ịfụ na mmiri ahụ na ịfụ na mmiri afọ ọnụ ya echenji green. Yes, imesizie ya, weruzie mmiri ahụ gwa na ahụ, onye na-awụchapụ oraifite mmụọ, ụchụ mmụọ gbara, ụchụ mmadụ gbara, ụchụ abụ na ụchụ, oraifite abụ na abụ oraifite. Ịwụcha ya n'ahụ, echefukwara n'ime nke a na-eme eficha ahụ ga-eficha, ihe hapụ ahụ ka ahụ dara ịtụ. Ma ọkwa na ịbụrụ onye ọ na-abụ disappointment, gị na mmadụ kwucha okwu ruo mgbe ọ ya eme akụkọ abalị ya, were ihe a na-akpọ sent liv, nchụanwụ. Echefuna na anwụ bụ ihe ọjọọ na-atanye mmadụ ọrịa n'ahụ. So ihe ọbụla bụ ihe na-ewetara gị nsogbu, na-eweta ọrịa, na-eweta ndọchigha azụ na ụdị abụ na ụdị. Mgbe gburugburu anwụ na-ata ihe a, nchụanwụ ka a na-ewere tinye n'ọkụ, ma ọ bụ kpatịa tinye n'akụkụ windo, isie word of all those negative things. So i werezie nchụanwụ a wee mee gịnị, wee tinyekwara mmiri eji asa ahụ. Tinye na mmiri eji asa ahụ, mmiri ya na-aba. Yes, onye makwa ya ama, orokwu ya wee ke ma anya na ogilisi wee mee gịnị, wee mee sponge. Nọtara ya? Enwere so many things ejikwa nchụanwụ alụ. Mana ụbọchị anyị akụzizi ihe gbasara like ọ bụrụ na ọmụnwa bụ Ogbuefi, ọ bụrụ na m lụrụ ncha eji asa ụchụ na ncha wele, ihe a so n'ihe m na-etinye. Yes, maka na ọ gịnị, na ị na-asapụ ụchụ, then arịa ewezi ihe awele dịgasị na ya. Then ma ọkwanụ n'iwetara ọdụ okwu, ya gara akpọ ọdụ okwu miracle leaf. Eji akpọ miracle leaf na onwere any leaf on earth na-alụ ọrụ ọ na-alụ. This leaf you are seeing now, only this one. A drop ya, that is the face here, eche ihu n'elu, aikie, face ihu n'ala. I can tell you, onwere ike germinate to make sure I feel after some days, or buy some robia, they see from the leaf. All I can about the open, that is once the leaf fall down from the original stem, or germinate. Yeah. So this thing now we can germinate like 5 or 6 or even 8. Another different odo. Then with time, if now
are like 8 spring up on their own. And so ofu anyị kụrụ na be nna gị nwere ike in 1 year 2 years ọ dị opu eju na within that area anyị kụrụ ya, because any leaf ọ na-adapụta anụ ajaminate kwa a na-akpọ miracle leaf, ọ na-alụ wonders. Ịkwara ike iwere ya squeeze ya were ekwubi okwu na ihe na-ekwu okwu na miracle ga-eme ihe tụma anya, maka na akwụkwọ ya ife ọ na-arụ ihe tụwa anya, ihe eji alụ buru ibe eji alụ awele eji alụ so many things. Ọ bụrụ ihe mmejọ gwa gị taa mana ihe nna-achịkwara owu iwetu ya squeeze ya, o nwere mmiri na-apụta na ya. Ihe ọ na-alụ rute ma ọ bara uru ka njekwa medicine n'abalị ọ dị too much, ọ bara uru ka nkụwa ihe gbasara nwere, ma ihe a ji maka ya taata wụ etu ị ga-esi wee were ya wee use wee saa ahụ. Ị mara eme ya emegide efu squeeze efu na mmiri green ya pụta n'ime, tinyekwa ya na mmiri iji asa ahụ with this scent leaf and the village. Imekọ ha ọnụ tinye ose ọjị were ya na-asa ahụ morning and night, believe in me. And ị na-eme ihe ndị a sepụkwa aka n'ihe ọbụla na-ebute mọọgwụ. Ọ bụrụ ya bụ onye a na-agba ibi ọ na-eto afọ, ịmara ihe niile a na-ebute ọjụ na ọrụ ahụ. Kwụsị ije di na nwunye mmadụ, kwụsị idina nwanne gị, kwụsị ime ihe ọbụla bụ ihe obodo na-asọ nsọ si n'ọnsọ ana. Ịkwụwa n'aka ọtọ gosi na ịdị sọrị na mmetọ na imetọrọ mgbe mbụ butere ọrụ akwụrụ ọjụ na taa na ịtọnụ gị ego n'ulibi. Ị na-eyuzu ụmụ ihe ndị a ọ na-alụrụ ọrụ, mana ọ bụkwa na ịbụ onye n'ihi na-eyuzu ya ị gachighakwa na odo ọtọ n'ọ laif ị na-eme, ị mara ị na-eme onwe gị na-ịdị ka ezi na-awa asacha ahụ dịkwa n'ime ọpụtọpụtọ. Ịdịkwana ka ndị ụka Rom na-abụ ha jee confession ụbọchị Fraịde anata ori ụbọchị ụka chighaka back to sin. Fat ụbọchị ụka ahụ ka ọ ga-ejekwa jee na be enyi ya nwoke jee mee mpụ na ọtọ n'ọma nwoke ma ndị nụrụ nwaanyị ma ndị nụrụ di. Ịghọtara ya? Anyị dịkwana ka ya. So ọ bụrụ na ichighatago na ịchọghị imezi ndụ gị, mezie ndụ gị. Onye chi ịza akpa ya za akpa, onye chi ịzakoro ya sa akoro. Ịghọtara ya? I were na-asa ahụ aka a na-ekwu okwu ịsapụ ụchụ nke i mere eme ị na-eme ọzọ. Then if you must have relationship, then have one. And please avoid married people. Yes. Maka ọdịmma gị, especially mgbe ịnwe nwaanyị. Ọ bụrụ na ịbụ nwoke nwaanyị nwa agbọghọbịa mana nwoke gị na ya na iwe married man and you nwere any intention whatsoever ịnụ as second wife, not just ka ịbụ side chick ị na-echi iti onwe gị. Ịghọtara ya? Ọ bụrụ na ị chọrọ ịbụ second wife, fine and good, and the man want to marry you as second wife, no problem, but nani go permitted that. Mana ọ bụrụ na ọ just ka the man gwara na ya marụ na ọ just ka o were na-emegharị aka, ọ na-edeceive gị. You know why? Ofu atụ ka mma amara gị ihe o ji edeceive gị bụ na ọ ga-adị very jealous, ọ mara ka ịza aka ọrụ onye ọzọ, and ego ahụ ọ na-enye gị na smartphone ọ na-egoro na iPhone ọ na-egoro ga-blind gị. Even if another person chọrọ ịnụ sigoro hello ịmasị ha tinye na cheji ya chizie oge anyị chọwazi onye ya mere miracle. Ekelekwa gị n'ụbọchị taa ị na-erecha nkụzi a gbatụsara ya ndị ọzọ. Ị bụrụ onye na-afụ meseji ya for the first time, jee na ma YouTube enwere over 400 lectures ị ga-ege. Then anyị nọkwa Facebook Ogbuefi EZE-ANA Ugochi tubelu gwa afọ anyị. Ịchọ ka alụ ọrụ mmụọ dị iche iche ma ọ bụ alaghị afa miri 08057837672. Ka anyị mezie obere okwu n'ala wee pịachie nke ụbọchị taa n'oge awa nke eziokwu. Echi niile bụ Sọnde, oge awa nke eziokwu ga-ebido by 8 o'clock dot. Yes, because anyị ebido n'oge maka na o nwere another appointment immediately after the program. Yes, o nwere ebe m visit side Ezinifite obi ne ka anyị dọbiri ya etu a bọsị ọzọ gwa bọsị nta ka anyị chụọ n'Owere nchi mba nke anyị achụ n'Owere mgbada na otere achụwa n'Owere nchi ya gazie nụ ọfọ